It's Abama on the beat. Chief Executive Chairman artist Fort Limited Reji Malu
kwubali mgbawa obodo ọfụ n'anya ego na Nsụka oke mmanwụ obi ego ọgaranya obi ego na Nsụka odogwu ọgaranya obi ego na Nsụka oke mmanwụ ọbụ ya ọgaranya obi ego na Nsụka odogwu ọbụ chairman ọgaranya obi ego na Nsụka oke mmanwụ 19PG ọgaranya obi ego na Nsụka odogwu electrical ọgaranya obi ego na Nsụka oke mmanwụ limited obi ego na Nsụka odogwu ọ na-atụ bata ebe ego na ọ na-atụ bata electrical equipment obi ego na Nsụka odogwu n'obodo gwa niile obi ego na nwoke na-atụ bata ebe jisikwa ike obi ego obere egwu gị ga-egbu onwe ya ego na Nsụka oke mmanwụ onye gị ya bụ ije mmiri osi ego maka ije mmiri ya na mkpa ihe na-enwere ụlọ onye mara gị mmadụ odogwu obi ego na Nsụka odogwu onye jikwa mmiri ego na Nsụka oke mmanwụ ọ bụ fada obi ego na Nsụka odogwu obi ego ju ọgaranya obi ego na Nsụka oke mmanwụ foundation goal obi ego na Nsụka odogwu obi ego ọgaranya obi ego na Nsụka oke mmanwụ ọ na-alụ ezi obi ego na Nsụka ọ na-alụrụ ndị be na-esiri ike obodo bebe ụlọ ezi obi ego ogesie ya na hisia ya obi ego na obi ego ego gị were wee tinyeogo obi ego na Nsụka odogwu ọ na-agbakọ mmiri obi ego na Nsụka oke mmanwụ wesa n'obodo rugbo mmiri obi ego na ọfụ na ụgbọ igwe na-agala ọfụma obi ego na Nsụka oke mmanwụ wee chebe nọtịrị n'isi dị mma Nsụka odogwu chọba obi ego obi ego na Nsụka oke na-atụbata nọtịrị n'isi dị mma ụwa tiwe gị oke na-eme obodo mma obi ego na Nsụka oke mmanwụ wee chọba ụdị agba dị n'ụdị obodo mara mma obi ego na chọba ubi ego ubi ego ọgaranya obi ego na ubi ego iwe dịka gị biri akpọkwana m obi ego na Nsụka oke mmanwụ iwe obi ego na Nsụka odogwu ọgaranya obi ego na Nsụka oke mmanwụ ọdịbe ya dị na bebe na gala palọpụrụ akpụkpakọtakwa maụdị ka ọkpawego obi ego na Nsụka oke mmanwụ wee ime na oluje na-etilo m ọgaranya obi ego na obi ego ogwe na-agụlọ gị obi ego na Nsụka wee jela ji weluru olili nne obi ego na tisikwa ike ike ga-eme n'ime ọkụ ka mfụ n'anya Nsụka oke mmanwụ maka onye nwere gị nwere iwe obi ego na Nsụka odogwu ọgaranya obi ego na Nsụka oke mmanwụ weta ya scholarship obi ego na Nsụka olili nne na bebe ọgaranya obi ego tiwe jewe akwụkwọ ma wapụ na ụgbọ obi ego na Nsụka weta na kwụrụ ụgwọ ọgbakwụkwọ obi ego na olili nne ubi ego na nsụka ọgaranya obi ego na Nsụka odogwu wezi maka mmụwa anya siwe kwụrụ agwụ ọ na-enyere aka obi ego na ọ na-akwụwe ụgwọ ọnwa kwuowe obi ego na ubi ego onye nwere ike igwekwara iwe obi ego na Nsụka odogwu wendị gị ga-adị obi ego na Nsụka onye jere gị mma ya afụ mma ọgaranya obi onye jere gị njọ ya na iwe dị njọ ya anyị na ego na Nsụka maka na onye chukwu ya gozi iko ya egozi obi ego na Nsụka odogwu onye nwego n'obodo nsụka obi ego na Nsụka ekene ubi ego na nsụka ọka ọgaranya obi ego na Nsụka ihe dị ọgba obi mụdị obi ego na Nsụka oke mmanwụ ego gị toro ogologo eba odogwu ya ka iji ebe ọkọ rie nne Nsụka oke mmanwụ wejewe mbụ na nsụka ọgaranya obi ego na Nsụka odogwu ọgaranya obi ego na Nsụka oke mmanwụ wala ka onye na-eme ka o ji dabọ ya bụ anọ bụrụ na-ekwu ka mgbagwo dabọ ọkụ ọgaranya obi ego na Nsụka oke mmanwụ onye ji mmiri obi ego na Nsụka o nwere bụlanchi obodo dị n'iche n'iche obi ego na na Nsụka Naịjirịa Afrịka obi ego na outside the country ubi mọdị obi ego na Nsụka oke onye omelo nwere ike nne ego na Nsụka odogwu onye ọrụ ekenekwe ọgaranya obi ego na Nsụka oke mmanwụ ọgaranya obi ego na Nsụka odogwu onye ife na-esiri ike ego na Nsụka oke mmanwụ ọ na-enyere m aka ego na ife gbasatara m
oge ya n'obi ya dị ọcha ubi ego na Nsụka oke mmọnwụ embubu ka n'ogo ego na Nsụka odogwu anụ gị na-eke na-asa ekwe nsọ ubi ego anụ yiri oyi ụsa na ndabọ ego na Nsụka ojije ekwune gị uke ka nnawazi ya wee nawaba obodo Nsụka ewe wasi na ya zuru koja ya mana na zuru gbadaba ndekwa ya ubi ego na Nsụka oke mmọnwụ ubi ego na Nsụka ọgaranya ubi ego na Nsụka oke mmọnwụ ndị na-abalị ya mbọ ubi ego na Nsụka odogwu onye ya elefe aka ubi ego na Nsụka oke mmọnwụ ndị bali ya mbọ sapụ ya omesi onye ọbụ na bụlọ ọgaranya ome mma alụsị mere obodo ọ na-eri efi ọgaranya ubi ego na alụsị na mbele ọgụ kete ebuli ya efi ya Nsụka oke mmọnwụ ezigbo oyibo ubi ego ubi ego na Nsụka odogwu wee chiri ya echi ubi ego na Nsụka oke mmọnwụ wee chiri ya ozi igbo ọgaranya ubi ego na Nsụka odogwu ogwe na-esi n'ụlọ niile ọgaranya ubi ego na Nsụka oke mmọnwụ wee pụọ elu ugbo ubi ego na Nsụka odogwu oji kebụlụ ubi ego na Nsụka obu kebụlụ oji na Nsụka ubi ego na Nsụka dike na wali bụrụ n'ugbe ebe wee dike wee mee ya mgbagharị ubi ego na ubi ego na Nsụka mma ọgaranya ubi ego na wenawegobigo obodo nne mụrụ mụgo wenawego obodo ezi agụgo ịbalụ mgbawe nawe bebe oya dị ubi ego ịba amabụ na iwe nnukwu iwe haba ubi ego na Nsụka oke ubi ego ya dịrị gị mma kene tesiri igbo dịkọna onye siri ego igbogbongo ubi ego iwere igbobo nwewele oge mmanwụ a na-ebulokwa na-eburo ubi ego na Nsụka ubi ego na Nsụka odogwu